Oya aga. atutu kom. Do wa be ba na atutu kom. Onye ko so wa. Onye ori. Onye bo ọnwa ka isi arụ ọrụ ọ bụrụ ka onye ma ihe si arụ ọrụ agwa m gị ịchọ ịniri m ọgwụ na kọmpaụndụ a ka ọ dịrị m izi ije pụta ị pụọ jee hapụ ebe mgbari nyi ọgwụ jee nye ọgwụ na ebe nwaanyị na-esi nri onwe na-eme di gị ka ị pụta na ọnifuru penkil na ihe jiri obi ama agwa gị na ebe a penkil na ebe anyị pụta inetipụ anya ka o wee dịnụ ka onye nwanụ Onye aka na-akpa aka onye oshi mma. Onye aka na-akpa aka onye oshi mma. Hallelujah. Onye oshi mma. Onye oshi mma. Oyo ịpụta na anya n'isi nsọ ọ dịka n'ọnụ ụzọ aka niile mana etu agwa anya na n'ụwa ọrụ pụọ na bia ọ kwesịrị ịbụ n'azụ ụlọ ya ka njije nye ya n'isi ise ebe ọ na-adọba ka ị niri egwa m hụ ha na ebe ị niri ọgwụ aga straight to the point ebe a ka ọ pụtara gaba nna nje egwu mebe a gwu ebe a gwu ọ dịka na amụ ọrụ amụ Ugbu a bụ ụbọchị ọṅụ. Ụbọchị niile abụghị ibe akwa. ọgụ akọsụ ya mmekọ sụrụ ya ọgụ akọsụ ya Westa magbuo onwe ya na mma. Onye aka na-akpa aka onye oshi mma. Onye aka. God have mercy upon us. nwere dị ya gwa ori ewu ka ị na-ezizikọ n'obodo a afọ gị nye anyị ete ewu fụ tata ite ewu ọsọ gị maka Chineke kpọrọ oku ọ na ọkpọrọ m na disbọd mụ na ọnwa oku a ọ kara ọnwa bụ ndị amara ifu na-alụ na ka aba ka ete ewu Efi ọnwa nwere ike inwe iyi nwere ike inwe na Chineke kpọrọ oku. Mba onwe iyi. Ọnwa Chineke bụ dis prophet Nama. Ya nwa wee kpọọ m. Ọnwa nwa nna wudi bịa na-aza Chineke ebe elu. Ọ ya bịa kpara n'ọhịa ifu. Onye bụ onye a unu ji gwa ya dị iche. ọnwa na ya agbọ ma akpọghọ ebe onye nwe ewu Ewu ka ị na-akpọ ewu. Ewu ka na-efu. igbu ewu Ị na-akpọ ewu. Ị na-akpọ ewu ka nna jụ gị. ebe jitara ewu Biko na ewu anya ọfụma. Ewu a dị ka ewu nwa. Ewu a dị ka ewu nwa. ihe ọrụ mma Nkechi Ewu mma Nkechi. ihe ọrụ mma Nkechi na Ewu ma Nkechi jee nke ma Nkechi jụọ famili anyị ihe Chineke ji nwee na be ha. Nkechi oji me Jụọ ihe mbele aya mbele ebe a. ajụgo na Ọ gaghị ekere nke mma Nkechi gaga. ajụgo ebe a bụ ka ihe nke mma eme ebute ewu ka ajụgo Ọ ga na ajụgo ebe a ka ịgba Chineke ji ewu me ka ajụgo Chineke ji ewu me oji me ka ajụgo n'ebe ọ na-akọ ewu ọ ga-ajụgo ya ewu aka ihe mere ewu alụ ee mụsị ndị tọrọ ewu ọzọ ka Chineke kpọrọ oku jikwa mara iji ijikọ zuo nwere aka ewu na-enwe enwere anwụ na-agwụ onye ebe a jide ewu galapụ ewu alapụ ewu aka lapụ ewu aka a na-asa ahụ eme lapụ ewu a lapụ ewu a kendi n'ebe a kendi n'ebe a anyị nwa daalụ debe aka kedu ọnụ to iri ewu kedu ife ọrụ ngwa ga-esi esiri kedu biznes na-eme ya ga ọfụma nwa ji tọrọ ya ewu ana m atụtụ komkom na-ele m alụ Oya aga. atụtụ komkom na komkom bụ ihe ya gara gị na arụmike na kwanụ onye gụzite ihe ewu ọ sị na m na-ewekwa onye kọtọma onye ori mụ na mụ na-ekwu maka ọrụ a bifọ onye si na-azụ detara ewu Once you step in there, even the allow ka lapụ ewu onwe na rapụ mụ besere ewu na-esere anyị mụ na akụrụ iji mụ na mụ okwu maka ọrụ Igbo onye ozi ọ na-atụ ihe ewu na gịnịrị ete ewu a atụ ewu arụ